ụmụnne m ụfọdụ achị m bọọrụ m ụlọ ihe mmadụ bịara gwa m mmadụ bịara bịa gwa m la DM shi la onwe ihe o mere le hụrụ nwaanyị laikiri ma ọdụ mma ma ọ dụọ mma ma ọla eje emeba mma ma ọ emeba mma ma ọla eyi pantị ejegharị ma ọ eyiho pantị ma ara anya ovuru ivu ma ara anya opere mpe umere ọbụla nwata nwaanyị a ha adọla la onwe ihe o mere ma ịlụbi la ọ bụrụ la ịlụbi lụọ bụrụ la obu lie ya lọtagwu ya ụchọ mgbe ọ ga-ege evido efuwe akwụ ime ihe ọjọọ mgbe ọbụla i rutere shi la-alụkwara nwaanyị na mgbe izizi ahụ ọ bịara hei la anyị na-ete egwu na anyị na-enwe aṅụrị na anyị na-aṅụrị ike ọfụma mgbe ị ga-erute ndị ndụ ahụ ụwa ala aga ụwa ala asọ ụmụ nwoke moche njụọ m ụlọ ọnene ọdụlọ mma ya onye ọbụla ịhụla ịlụbi ma agwa ọdụ mma ma agwa adụghụ ụmụ nwaanyị zakwuo m ajụjụ la mmadụ bịara bịa gbuo